Ibuneyenu. See I didn't Ugochi. Na gani. You go can you walk okada. Where can it is that? Ezeana Ugochi Tubelu. What's on my Oraifite? You got it. Odinana Odinana Buzondo. Imano wero neti mpunasi. Ugochi area. Kwambose oneti. No tutu na bali ono na nkuzi. Ezeana Ugochi Tubelu. Onye ọma na Oraifite, onye mmasị ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Ezeana Ugochi Tubelu, onye ọma n'ije mmadụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Ezeana Ugochi Tubelu, onye ọma na Oraifite, onye mmasị ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Ezeana Ugochi Tubelu, onye ọma n'ije mmadụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Ezeana ga-adị. Ugochi Tubelu ga-adị. Ugochi Tubelu temple, ọ ya adị. Maka na eziokwu anwa chacha ndị okeri anyị front and back ndị ocheri anyị front and back fajasi kara aka nwere ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ ebe chọọchị fa obodo ka adịkwa. Manu Ugochi Tubelu ekweghị ekwe. Ezeana si na ọma mbe. Ọdịnala anọ ọma ichuaja. Oge ọbụla ọ na-eti ọ nọ na nkuzi. Chukwu abịa ma gbaa ume. Ọdịnala ya dị. Ezeana Ugochi Tubelu, onye ọma na Oraifite, onye mmasị ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Abịakwa m ọzọ n'oge awa nke eziokwu nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Ezeana Ugochi Tubelu na Oraifite na-anọ n'isi ya. Abụ m onye isi nchụaja Ugochi Tubelu na temple nke dị na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa mmiri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ordinary evangelist. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị bụ the importance of sacrifice, ichuaja in Igbo spirituality. I welcome na ichuaja bụ that is very important component in Igbo spirituality. Maka na ichuaja bụ one of the 10 like one of the assignments given to man. Maka ọdịmma ya. The first natural, one of the natural laws demands that you must give, and then when you give, you will never lack. Said, givers never lack. One of the natural principles. Because when they are giving, their hands are out, and their hands will never go back without receiving back. I will come and say, nah. No more of Obi can actually funare. That is fact. Ichuaja was the ancient, the oldest method
to receive blessing from the Almighty Father. It's the oldest method. From the ancient time. But I'm making him away married. But before I get you, Echefuna na ajaye na achụ kwa ọnwa January December agwụgo nke January ga-ebido na January 6th. So ọ bụrụ na ndị na-esonye bụ ọmagụ ka esi eme mana maka gị gbagba onye ọfụ ka isonye na ya bụ aja ahụ mgbe anyị ji achụ aja mbụ n'elu aja ịpụta ihe n'isi ndị enyi anyị all over the globe. Distance abụrụ ebara ya aja nna-eje na temple chụọ n'isi ha niile with their prayer request. Emesizie achụ aja mee saraka ụbọchị a na-ebido ya na ụbọchị a na-emechie a ga-achụ aja ihe mee saraka. Aja esigo na ebuli ọtụtụ ndị mmadụ elu. I don't joke with it. Aja na-achị for 14 days. So nke ọnwa Jenụwarị ga-ebido Jenụwarị 6th last year for 14 days bụ na Jenụwarị 19th. A ga-achụkwa aja dị iche iche ụbọchị akpụkpọ ebu. Ọ bụrụ na ị na-erewu ya na Anambra State nwere ike ịbịa sonyere anyị mana anyị kwuru na distance abụrụ ebara ya. Wee gwakwa gị na every Monday and Wednesday bụ ụbọchị anyị ji ekwubi okwu n'isi ndị enyi anyị and the friends of the temple all over the globe. Maka na ike dị n'okwu ọnụ. O nwere ndị dị a problem ife ha na-edere ụka ekwubi okwu n'isi ha. Ịghọtara ya? Maka ndị ọnọdụ ha bụ nsogbu ha bụ nke a. Anyị wepụtara Monday and Wednesday maka ya. Ụbọchị Thursday abụrụzie ụbọchị ịchụ aja ihe mmea. Mana Monday and Wednesday ụbọchị ekwubi okwu ya na cancel. Sorry. E nwekwasịrị ike ịbook appointment with me ma ọ bụ na chọọ ABC temple n'ụbọchị ndị a. Ụbọchị Monday and Wednesday ka ị nwere ike ịbịa book appointment with me. Ma ọkwa sometimes on Sunday but you have to book with me. Ịghọtara ya? Then ọ ihe kwesịrị ịma. Then echi isonye ya ihe ị ga-eme forward ya 3 prayer requests. Then you make donation token to the account number. Each artist manage the account number. What's the information details I need to do a book. Each send the message in WhatsApp. Send them message in WhatsApp 0805 7837672. I repeat 0805 7837672. Ka bụ ọkwa dị mkpa. Nke ọzọ si bụ echefuna ụbọchị 31st. Onwere ndị anyị chọrọ inye some token. I chọrọ inye ụfọdụ ego some giveaway. I kwuru na even the fan of the year anyị ga-enye gift ụbọchị anwa. Ngwa ndị ọzọ anyị ga-enye onyinye ego dị iche iche. Anyị select ya ụbọchị 31st. On the 1st ka anyị ga-akpọpụtazi aha ndị anyị nominated for the giveaway ndị a. Then nwekwazie ka o ruo ha aka ụbọchị ahụ ụbọchị. Ndị nọ nso ga-abịa na temple. Ụbọchị anyị nwere ihe onyinye dị iche iche anyị nwegasị ihe dịka rice and other gifts and even money gifts anyị ga-enye on the 1st. Mana ndị agha abịawuzi abịawu anyị ya maka anyị esi wee mere ha transfer. Ihe ị ga-eme one of our fans wụ ihe lecha vidiyo tụsara ya ọsọ ya wuri were ime. Na-esonyere anyị n'ihe anyị na-eme. Then ka ofu nke ọzọ si bụ ihe amasị bụ na ọ bụrụ na 31st ya nwa anyị mesịa ya na New Year's anyị ga-ekesi gift dị iche iche. Enwe ndị ga-abịakwu na temple eziokwu na ọ bụ ha nche niile ka anyị eweta social media. So ọ bụrụ ihe dị na ya. Then nke ọzọ si bụ ntụakwa ịghọta bụ ihe kwesịrị ịma gbasara topic a ji bịa taa wee chụọ aja. I wee kwuo na aja bụ ihe dịbara from ancient time. During the time the Genesis ị ga-afụ ebe Cain and Abel chụrụ aja. Chukwu okike welcomes it very well. Cain bụ a farmer while Abel bụ a hunter. Ha wee chụọ aja mana Chukwu okike maka ihe na Abel
wepụtara obi niile wee chụọ onye bụ aja ọchụcha aja tupu oke nabata aja karịa nke nwanne ya ken wee gbuo nwanne ya maka anya ukwu na-ekwo so ọbụta ka a chụbara aja ije kwuo na akwụkwọ Jenesis ya afọ ebe Abraham chọrọ ịchụrụ Chukwu aja wee chọọ ka o mee uche aka ya wee sị ka o were ofu nwa ya bụ Isaac je chụọ aja Chukwu oke wee sị no, don't murder in my name. Jee n'anya na ị ga-afụ ebule wee chụọrọ m aja. So Chukwu oke welcome ịchụ aja ihe mme. Enwekwara ụzọ dị iche iche ezi achụ aja. Enwere aja nsure ọkụ, enwere aja mbunye, enwere aja ihu ọma, enwere aja mgbaghara mmehie, aja dị iche iche. Yes, ka nkọwaziere ya ka o doro gị anya. Mgbe ị na-eme ihe a na-akpọ corporal work of mercy, ị na-achụ aja. Mgbe ị na-eme ihe a na-akpọ joyful activities, ị na-achụ aja. Mgbe ị na-eme saraka, ị na-achụ aja. Mgbe ị na-elota the less privileged, ị na-achụ aja. In fact, whatever you are doing to be cause joy to your fellow man, aja ka ị na-achụ. Lọtara ya? Ihe ọ bụla imelụ wee kpalite obiọma bụrụ a source of joy to your fellow human being, aja ka ị chụrụ. So e nwere aja dị iche iche. And gịnị bụ aja? If you want to give alms giving to your fellow man, let it not be na-enye ya friend. Ya bụ na o nwere enyi nwoke na-eme mmemme wee zie gị ije ebe ahụ kụjere ya efi ma ọ bụ kụjere ya moto, ịmakwa na oge nke gị na ọ ga-emekwara ya. Nke a bụrụ onye ahụ ụdị aja a na-ekwu. Ya na-ekwu uwe aja ịchụrụ na ịma na enweghị ọka isi n'anya ka akwụchighị gị onye ka mma onye abaja. And the Odinana Igbo promote aja in total. Chiki chubaja na ihe niile kere. Let me tell you. Mgbe Chukwu oke na-enye mandate na Genesis chapter 4 verses 27. Okay, bidogo na Genesis 2 27. Ị ga-afụ ebe Chukwu okike na-eke asị ọ na-enye mmadụ mandate on earth si gaanụ merie n'ụwa, dominate ya, ruruo and take charge ihe niile o kere. He was giving a human being mandate to take good care of all the entire creation. So Chukwu okike expected you to take charge and do saraka to ihe niile o kere. Make sure that everything in creation feel comfortable, feel your love. Because you cannot do saraka, cannot do sacrifice to human being if you don't like the person. For you to do sacrifice to other creatures, you must have level of love and affection to them. So I don't know. When was the last time you emailed saraka? When was the last time you tried? I wasn't gonna aja di chicha. And when I him, yes, and when sacrifice of the blood, and when he sacrifice of the blood to where Karichon will do all he got about that. He needed a bro or the aja di chicha, abraja him like saraka, like almsgiving. Manon will you go me. It won't actually aja of the blood. I got what you own where. Come on, but you also do copy and a cow come send a Bible. If you know where Debona Unsobuha book a cupio could see her. Oh, only go for a say why what you do take it. Okunisia obera mmezi onye nke ọfụrụ oni diefu onye ahụ igwere onwe na-aga agbariri onwe na-aga achụrịrị aja ihe mme for the remission of sins.
Ọnya ka ndị ụka ọbịa ji wee bịa wee werekwa original method dị bụ na be anyị wee fabricate zie ọ dịka osi n'aka ha wee bịa. Ha ma before ha bịara ndị anyara abịa na be anyị na-achụbu ori aja. Ha bịakwa wee werekwa nkụzi ha wee centralize ya na-ịchụ aja masị ọkwa ndị ịchụ aja masị maka na ha mara aja karịrị ọgwụ. Aja karịrị ọgwụ. Aja dị too powerful. Ihe aja enwere ike imewu does not exist. Ya? Yes. O nwere aja ihe mme ka m gwa gị. O nwere onye according to that story na Bible. Aja eji mara were Bible mara atụ ka nsi n'ihe ịma mara atụ. Maka nsi n'ihe mma ma ọ bụ spiritual books m gụgoro and my level of experience. You might not understand because all of us are not in the same level spiritual wise. Now, come descend there to level here and come with him and we're married. Jesus and don't call me whenever offer the marble or the handicap, only the negative spirits we're going to possess. Onye agbagoro wee ayaga. O wee check ihe ọ ga-eme. Wee sị ụmụ mmụọ ndị a nọ n'ime onye a. Onye ka unu bụ? O wee sị ya, ha wee sị ya na ha bụ igwe. Ihe pụtara na ha bụrụ John. O wee sị ha na onye a unu ji ga-esi n'ụlọ ya mkpa. Unu si n'ime onye a unu ji pụọ banye n'ime igwe ezi. Remember, o nwere ọtụtụ ndị ọzọ okwu biri okwu n'isi ha wute atụ Igbo onwe. O nwere ndị ọzọ okwu biri okwu n'isi ha ndị nsogbu ha bere mpe. Ndị nsogbu ha bụ na enwere ike iji ordinary the word of the mouth wee solve their problem. Ma na enwere ndị niile na-aga agba onwe. There must be sacrifice of blood. O wee sị maka na ọmadụ go na for this igwe ịhapụ onye a, he must provide alternative means. He must provide alternative option. O wee sị ha ngwa banye nọ n'ime igwe ezi. He had already provided another option and then left. Banye n'ime igwe ezi. Akwụkwọ ndị ụka ọbịa wee sị immediately ha banye n'ime igwe ezi. Igwe ezi niile nwa wee nukọrọ wee banye na mmiri wee gbagbuo ha. Ịgba the meaning. Mmiri agbawuru ha na mmiri ha bụrụgo ihe aja wee nye anụ niile bi na mmiri. Toonu Chineke. Chineke anyị dị mma. Ịghọtara ya? Aga m ka ị na-agụ Igbo ogo n'iwe onye akwụkwọ n'oke ọbịa ị na-agụ na enwe nghọta ihe na-agụ. So ihe ọ pụtara bụ for the benefit of isebu mmadụ na-achụrụ aja animal because the life of those animals was lost for the sake of liberating this particular person. Maka na ọ bụ human spirit. Ịghọtara ya? So aja ka achọrọ. Etu anyị bụ ndị dibịa mgbe onye nchụaja. O nwere onye kesi ga-abịa ọ bụrụ na onye mmụọ unclean spirit take over n'ebe ọ nọ. Baa ya. Ị ga-agbafa ụjọ ha kere ụmụ mmụọ a kere ihe a ga-emela ụnụ ka ụnụ hapụ onye a. Ha wee sị oke ngwa chụpụtara anyị aja ndị ọgbọnọ meela anyị ga-akwara anyị Igbo okporo ụzọ. O nwere nke ya akwaba ọdaa na ihe dị ndụ ga-adị na ya. Nwere ike ịwe ọkụkọ nwere ike ịwụta ebe a mana ya na-ediri ihe mme ya. Ayọtara ma ọ bụ ihe dị ndụ depends. Ndị a na-iwe chụọ onye bụ aja wee hapụ onye echi. So ọ bụrụ taa ka aja dị mkpa. Aja na-ebe ọmụzọ. Aja one of the basic factor in ọdịnala. So ị bụrụ onye ọdịnala ị ga na-achụ aja. Enwere ụfọdụ ịma na ịpụ elevation ịtụ nkwụ ịtụ nzu ịwa ọjị ihe niile aba aja. You understand? Yes, because you are giving. You approach the spirit by giving. And believe in me, they will reciprocate by giving you back better things.
But that respect in well where to go be able to get action. Believe in me, they will return it in multiple food to you. So on we hear Odinana Igbo. So Odinana Igbo encourages sacrifice. However, sacrifice and I don't know what you will get that ichuaja di iche. Sometimes ichuaja him there that they book you about. I want to Monday they bury him. I want to Monday they so I want to Monday not to add so you get to those things so that in the world of spirit, more money than they want. Chubaja, Naja carried all Igbo. Ihe ji malụ Igbo spirituality bụ ịchụ aja. I nwere ike ije na mmiri jee chụọ ọrụ ndị mmiri aja. All the water elements, the mammoths, the water sprite. I nwere ike ịchụ aja ntụrụ ndị ọbụla aja, ma ndị ikuku, salamander. I nwere ike ịchụrụ ndị enu ana. Ndị ana chụọrọ ha aja. Chụọrọ mkpu elu na mmụọ ana chụọrọ ha aja. So Hageji, here we can use the best of the air, those ants, those cronicians, those birds or coconuts of them, lizard, they come and feast on those things. Because to cry out loud, here both those animals you are saying, yes, they are not useless in creation. I want you to go those ants you are saying, yes. They join hands in furthering creation. So, mgbe ị na-ene na-eneta ndị a niile anya na form of ichuaja maka na aja anyị na-achụpụ n'okporo ụzọ nwere those less animals na-abịa eri ha. Remember, ha nwere ubi ma ọ bụ ọba mana Chukwu nke igwe expected you to be of help, to show love to ihe o kere eke. Therefore, so that you will be blessed. The ancient time, our ancestors, they didn't need law. If you tell on your Kenyan, Opros of all rice or Korean angas, what you walk or no, Oporia, those and those lizards, those birds, he knew so well. And that they name would be more wobba. But I have a man can be more wobba. So God Almighty gave us mandate to take care of those insects, those animals, those things. And we have to hear their giant, they knew too well of raw particle. Hagas to go. Every gas, but I haven't years weapon because I guess Eze-Ana shows a match. So one day to buy. Happy go. He ichuaja you a mamma with a ichuaja. Whatever but that in Naka, then also give you the gag. And the ichuaja does not entail hypnotizing person or another mother here. So I'm going to tell you, you know, I carry all. You won't have that caracage. I can ask you, Yagazia no for a better one. The mother and a beregi. Now, a bob is what I have. Now, mana makonata ni the manage. A man talker, a man talker. They get us we go on our is it Elijah. Our nation do. So in that check while again, Umoro Nyobona na Chuaja. I can name. Oh, why I call I nation book. Now, why I know Elijah, then one look to Gary. Nana, did you? Oh, I don't know now. I've been a beer West here. One, yeah, Nagum. Oh, they made the last, not the last Mano, Noka, then appear. Also, no, this is here. I will go and win. But on your mother was saying, Yamari and Ninago and I get. Oh, they many for Mana and Yaroka. Oh, I say a content of Managana, Manama Gunatania. They walk a bishop talker, and Mana walk about there. So that one is in your Nababuchi, near Wurawu. So then I check while again. When you do sacrifice, those creatures now go offer. Now she never be what I your ma, what that your ma, Ijilotaha, if I can. So how many lives have been touched?
so na-achụ aja ka ihe ọbụla bụ oke gị ga-eru gị aka. Ịchụ aja abụrụ bute ọdịnala abụrụ ọgwụ. Ọgwụ to compel, to hypnotize, to make what is not natural, to put ihe abụrụ natural. Therefore, enwere consequence for violating the natural principle, natural laws. Do you know in civilized world, when you beat traffic, when you commit offense, applying the law that governs the road using, you penalized. To according creation, when you formulated those oaths, they are formulated and commanding those charms to step on toes, to hypnotize, to bring, to beat every unknown natural laws in order to put it for you. Therefore, you pay for the faulted. But look, everybody cannot be billionaire. That tells you that. Oh, they go in Akaraka. Notaria? Oh, they go in Akaraka. Ego do Akaraka. Look, for me, account the first millions on count. Oh, my money. Account to me when they less than 25. Yes. I don't want 25. What is 25? Just account from the first million na my account when they before the year 22 years. Yes, I count the first million. Because I registered my company, incorporated my account, my business name, Polanton Integrated Limited. I incorporated me when my early 20s. You know what I mean? So now I counted my first million when I was in my early 20s. Oh, only ego de Akaraka. Yes. Ego de Akaraka ge. Ina eme ari eti osidi ga eme ego ga bia. Mana o nwere ndị ego adọrọ na Akaraka ha. Mana maka na ego bụ na-eweta akụnụba. Yes, mana e nwere ihe akụ ihe enwe. Ịghọtara ya? Mana niile ama abụ milionia. Mana niile ama abụ bilionia. Mana e nwere ndị nwere ihe akụ ihe enwe ha nwere ụba ngozi. Ha nwere ọmụmụ. But I can watch it on social media. When I find one woman asks no more 44. Now for you. Almost triplet, almost 4. I can go, almost 3. I can go. We do more in team 15, more 40 something children. You know what I mean? So, I see no more hyper fertile. Now here. Etu akọ dị nwoke nwere hyper spermatozoa. Ọmụmụ na ịda amụta nwa obi ya ga eme nwa. Ịghọtara ya? Ihe awọ ihe enwenwe. O nwere ndị ihe enwenwe ka ha bụ akọ na uche. Isoko to no super. Superb ka ọ bụ. When ndị ihe enwenwe ha bụ water understanding. When they bụ counseling. So onye ọbụla nwere nke o ji bụrụ ọkaibe. Ihe niile apụrụ ego, o nwere ndị nwere ihe nke ha bụ ahịa akụ ihe nwe ha nwere ụgwọ ogologo ndụ. Ị nwere ike ọ bụrụ na ị kpatara ego too early. Ị nwere ike at the end of 60, 70 bụrụ gị akwụkwọ. Mana onye a nwere ike ọkpata ego nwere ike ịkpatara ego na early 20s. Onye a nwere ike ịkpata ego nke na 40 something, ending 40s. Mana gị nwa akpata anụ n'ụlọ elu na age of 30. Nwere ike onye akpata na ending 40 nwere ike n'ụlọ elu na 60. Ịghọtara ya? Mana onye a nwere ike nọ 100. Gị nwere onwe akpata so elu nwere ike bụ n'akwụkwọ na 70. Ịghọta ka ụwa si wee dị. O nwere ndị nwere ọmụmụ. O nwere ndị onye na-abụ ngozi Chukwu. O nwere onye nwere ike isi ga-eje gbaa ụzọ nwa. Tenke ndị ọnụ ara nwaanyị. Ọ bụrụ ụzọ nwaanyị bụ ụzọ nwa. O nwere ike ịnụ nwaanyị nụọ nwaanyị early 20s. After 20 years, ọ mụrụ ya mbọrọ nwa. Mgbe ọ gara ọnụ nwaanyị na early 20s,
nwere ike at 40 something nwunye ya mbọrọ nwa isi mana ya afụ onye nụrụ nwaanyị na 30 ọmụọ nwa karịa ya ịghọtara ya so ihe niile si n'akara ebe a ka o si so mana ihe ọdịnala Igbo ji si chụba aja bụ ihe ịchụ aja na-eme ka m gwa gị ihe anyị na-eme na taa ihe ịchụ aja na-eme bụ na ị na-achụ aja n'ihe ọdịghị ọbụla dị n'akara aka gị ihe ọbụla gị na chi gị pụtara na ihe ị ga-abụ na ndụ a ga-elu gị aka ajọ mmụọ nwoke ajọ mmụọ nwaanyị ajọ mmadụ nwoke ajọ mmadụ nwaanyị can never hypnotize you and go free. Nobody will take akara aka gị mmadụ a ga-agbawa otu mmụọ a ga-agbawa otu mmadụ agha egbu gị ịghọtara ihe ọdịnala na-emere gị ihe ịchụ aja na-aba ịchụ aja gara ya bukapụrụ gị niile ọ ihe niile aka anyị na-eme na tempụl nwụọ ịbịa ka etichaa gị mekwa ụzọ gị gwa gị one or two ị ga na-eme ka gị na mmụọ kwụrụ maka onye nyaghachi egwu ihe a na-eme ya mana ọ bụrụ na gị na chi gị adịghị akwụrọ mmadụ nwere ike ịda agba ụchụ mmụọ nwere ike ịda agba ụchụ mmadụ nwere ike ịda adara gị akara aka gị maka gị na mmụọ akwụrọ mana ọ bụrụ na ime ihe ị kwesịrị ime na-achụ aja ị kwesịrị ịchụ gị na mmụọ akwụrụ enwe ọta na-ekwuru gị mmadụ agha ezu mmadụ agha ewewe oke gị mmadụ agha anaghị oke gị mmadụ agha egburu gị so that whatever that is yours is yours. Etu ọ dị kịta anyị dọkịta esi na onwere ụlọ na-abụ mmadụ biri ya onwe showdown ma mmadụ si na onwere ụlọ ana na-abụ onye ọbụla lụrụ ụlọ na ana adị enwe success nwanne dashi amụdị ụlọ ahụ nwanne dashi amụdị ana ahụ mma alụ ụlọ na ya ihe ọma na-eme dị ya because I know what to do. Ịghọtara ya so onye abụ ihe dịrị ya o nwere onye adị mbiri oge tere aka oge mbiri awada asị na ndị bi na ya adị anwa nke bụ eziokwu bụ to base of my knowledge o nwere onye bi na ya adị anwa gonugoro moto yes ndị niile bi na ya adị anwa ndị bụ moto bụ ya na-agba eji okwu ana mana ihe niile the best day highest ndị ebiri na ya bụ ya adị na-anya o mechie ọsọ mụnwa mgbe anwa amadụbara m na agba m na m nwere kọl mana asawa bụrụ bịa na ụdị ọdịnala mana ịgbago na-ejiri onwe adịbịa eme onye mmụọ ya eziokwu na ị nwere ike ịzapụ kọlụ gị o nwere some certain things ga na-eme gị mmụọ nwe ga-hapụ ka a na-apịa gị azụ mana mmadụ ihe chọzi ime mkpụrụ obi gị mmụọ asị mba maka na iwe destined child because ihe na o nwere ihe a chọrọ iji bụ wee lụ in future mmadụ chọgoro igbu onye gbuo gị mmadụ chọgoro ka ọ dara gị akara aka ọma anawu gị maka na iwe destined person aka nwere ihe a chọrọ iji gụrụ na mmụọ o nwere ike discover who you are like what happened to me then. That time I based my business, I focused on my contract work. I own a water drilling company then. Mana ọmụnwa bụ the first person bi na ya bụ yard. Yes, akwata na ya bụ yard. Enwere m machine. Yes, but I rented that flat. Anọ na that yard go motor go jeep. Anọ na ya first jeep SUV mgbala. Ụna ya dị aka na wee bịa. Before mmesizie wee kwapụ wee jee na better apartment wee jee gbaa. Ghọtara ya? Ana m achọ ịkọwara gị na I break the yoke because one thing bụ na onye agbara ọrụ ụgwọ na onye anwa na compound a na-eri mmadụ ọrụ maka mụnwa maka iyi eziokwu m akpọrọ hụ onye mbụ na ụdị m ti mara ya kịta mana ihe so m ama ekwe ka ihe mee m ma ọ mee akara aka m. Ghọtara ya? Ọnya wụ na-ejiri ọnwa adịghị eme mụrụ so onye na-achịkwa nwanne chụba aja hapụ oke ọgwụ ama ihe ebughị elu ya oke ọgwụ nwere chọrọ ka ibi itie the natural laws natural principle and then nwere consequence for that. Chụba aja na ọ ya gasịrị gị nyerecha nkụzi a ihe ga-eme tụsara ya ọbụla inwe ajụjụ na nkụzi a kụzi taa ma ọ bụ na ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo ma ọ bụ na ịchọ ka agbara gị family emi send them message na WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Ya gazie ọ ga-adịkwa ụdị oge echi niile bụ Monday by 9 a.m. Ya gazie ọfọ